Oka Pesetas Club, Oka Pesetas Club. in God we trust, In God we trust. Oka Pesetas Club, Oka Pesetas Club. in God we trust, In God we trust. Oka Pesetas Club, In God we trust. in God we trust, In God we trust. Oka Pesetas Club, Oka Pesetas Club. in God we trust. In God we trust. Egwu Udobi ọnụlụde nwanne ya gbara ọsọ ọkwa ịma na anyụkọ nwa milion ọgbaba ofufu n'elu ụwa Pesetas Club na anyị kwukwu azịza maka na ukwu azịza na adịghị eme ya mgbaji na ndenu onye ụbakwala na-akpọ m ya na ndeyi na ndeyi maka na enwere m okwu n'ọnụ m ịgba ka anyị kelee ndị na-eme ọgọ ka anyị kelee ndị na-eme ọgọ ka anyị kelee ndị na-eme ọgọ Pesetas Club bụ n'ọka Kaikene nine mogo, kaikene nine mogo, kaikene nine mogo, Pesetas Club n'ọka. ka anyị kelee ndị na-eme ọgọ ka anyị kelee ndị na-eme ọgọ ka anyị kelee ndị na-eme ọgọ Pesetas Club bụ n'ọka Kaikene nine mogo, kaikene nine mogo, kaikene nine mogo, Pesetas Club n'ọka. eweli o ọkwali ndị na-eme ọgọ ụna bụgo ndị na-eme ọgọ n'elu ụwa ọ ga-amaka mma n'ụwa ma ịmalụ na-eme ọgọ ma ịmalụ na-eme ọgọdọ ma emelụ gị n'elu ụwa ịmalụ na-emelụ gị ya ọkwa ya bụ na ọ ga-amaka mana ụfọdụ ndụ ka emelụ ọgọ ọbụla ọgụ onye baskolo ọ ga nwa ajọ kakwana ya ka njike n'ebe ndị na-eme ọgọ ndị na-eme ọgọ Pesetas Club ọ na-aga niile n'ụwa nwanne na nwanne libe ife asịsị mụtaba ọkụ n'iru n'iru ka enwe na ama yema nara mazụ chacha n'ụwa ndị ọka na-asa enwe nke na onye nwe egwu nze ilo dị n'ụlọ n'ọka ibe ndị abọlụ ndị na-eme ọgọ ịma Pesetas Club ọgọba na-eme bukakwa n'ibu ịma ụkọchala acha n'ụwa ọ nara echu echuo ụmụ Igbo niile gbagolo na mmiri ụgbana ji gbuarụ ọkwanye aka ugo jiri sacha ụkwụ ya ugo wee gbuzuo o ji wee bụla eze nnụnụ na magolo a na-eji nwa dibịa eme mkpọlọgwụ nze ile dị n'ụlọ n'ọka ọ ga-amaka mma ịmalụ na-eme ọgọdụ Pesetas Club bụ ndị ọma anyị ji ka mba ndị ọma anyị ji nwala obodo ibe ji si na ba na-eme ọgọ ọgọba na-eme na mamarebe m ga-ebido kwube Pesetas Club of Nigeria, in God we trust. ọkwụnụ na-eme ọgọ n'elu ụwa na Chukwu na-afụ ya na Chukwu na-afụchava ncha ma ndị unu na-azụ n'akwụkwọ ma ndị unu na-eduje obodo oyibo ọ na-aga every Disemba ọnwa kwụlụ na 31st anyị agbakọ ibe anyị na-emerili nne anyị na-enyela ogbenye aka anyị na-enyela amadi aka ya ka anyị si ndị na-eme ọgọ Chukwu na ọ ga-agọzi unu ndị ọma na-eme ọgọ nkene ndị na-eme ọgọ kene ndị na-eme ọgọ ndị na-eme ọgọ mgbanụ ka anyị kene ndị na-eme ọgọ ka anyị kene ndị na-eme ọgọ ka anyị kene ndị na-eme ọgọ Pesetas Club n'ọka Kaikene nine mogo, kaikene nine mogo, kaikene nine mogo, Pesetas Club n'ọka. kenebe ndị na-eme ọgọ ọgụnụ na-eme egwu n'ụmụ mazụga nwa oge na-ekwu onye na-eme ọgọ n'oge adị mma Kaikene nine mogo, mmanwụ kaikene nine mogo, ebe na-eme kaikene nine mogo,
Pesetas Club n'ọka. Ejioma na meke mumuo Pesetas Club aka mela zọkwa nkolonko. Asị na nwanne yili ekwo na tụba ajụjụ ka mụ na-ajụ. Ya ka ije akpọlụ ndị mele ọgọn ndị mele na anyị na-aga n'iru ndị na-achị anyị ọchịchị. Sir Patrick Moneke onye metele n'ọka meyọ na ịgadelele. Ọkwa gị bụ meyọ na Pesetas Club ọchịchị gị na ọ dịkwanụ mma. Eriji chiwe Pesetas anyị bala ụba anyị nwere nne. Anyị nwere ụmụ okolobịa ndị be na-agala ọfụma ndị ọbalaba dị ọkụ. Mayor na Pesetas Club of Nigeria, MD CEO Patmok Investment Nigeria Limited. Onye ọma na Nwasuka na-ekene gị ekene o. Ka nkene onye ọma m oyi ma afa m nwa mmụbọ ọgwụ n'obodo eze. Pesetas afa m mmụbọ ọgwụ. Akụ na-etigbu ilo nke isisi na nge n'ọka. Deputy Mayor na Pesetas Club na ịgadị. Managing Director Conscience Car and Truck Nigeria Limited. Ojabara Isemoko DJ. Ka kenebe ndị na-eme ọgọ ọgamaka mma onye nwere uche mebekwe n'ọgọ. Maka ọga imele mmadụ n'ụwa na Chukwu ga-emelu gị ya tụ na mmadụ anya. Oyi meme ka ife si na chi Pesetas odogwu mụ na ị ga-adị ebe. MD CEO Roaming White Rose Limited. Ọkwa gị bụ sekretary anyị na Pesetas Club. Emi Shawado alụfụ akpụkpa n'ọfụ ọka. Onye ọma wele eke n'ọnụ. Honorable Chief Kene Ifeanyi Chukwu Nwanze ekwe n'ọka. Oyi mụ mmiri na-esolọra oyi mụ mmiri ụmụ dị ọka ka isi eje. Chief Madalawu of Ojo Lagos State, Chairman Kenny J West Africa Limited. Onye ọma na International Market Alaba Keno. Assistant Secretary na Pesetas Club. Pesetas onye ọma oyi mụ kelu osita ọba n'ọka na ibu odogwu. Ọba n'ọka All Strategy Solution Limited. Our Financial Secretary na Pesetas Club of Ọka. Pesetas Ndubisi Chukwu oyi mụ onye gbambọ nwa mama odogwu n'obodo eze. Calvary Forefront Nigeria Limited. Treasurer Ọka Pesetas Club. Onye gbambọ na ọbụbirikwa o. Ka nkene Pesetas Okwuchukwu nwa mmụọ ele Ọchịije worldwide. Oyi mochi na nwata okwi Ọchịije onye ọma n'ụmụ ezume n'ọka. Okwi Ọchịije Nigeria Limited. Welfare Director na Pesetas Club of Nigeria. Onye ọma jisu ife menunu. Pesetas emeke ekwenugo onye ọ ga-adịle mma Nwasuka na okenelu gị. Eze amụla amụ na mikwoka. Anyị si gibirikwa o. Chairman Well Apple Ventures Limited. Emeke ekwenugo PRO na Pesetas Club of Nigeria. Oyi mụ Chinedu Nwokoli udogwu nwa mụ Chinyelugo n'isokwe bili. CEO MDOS Ventures Nigeria Limited. Our Club Sheriff Igadilani. Honorable Nasamuo nwa mmụọ n'okwu Ebube Chukwu n'ọka.
odogwu nwerule kokpolo muzo ebube chukwu nwazuka kenelu gị CEO the Cedar of Nigerian Property onye ọma na iso na ndị izizi chịrị ọchịchị na Pesetas Club onye ọma na anyị kenelu gị our emeritus deputy chairman na Awka South Local Government Igba Sir Anthony Okafọ yezu ọkaka n'ọka nwazuka si na ị ga-adị ọkwa gị meli ndị wee malụ Pesetas na mgbe ị na-achị anyị gbogbo ịchịkwala ọfụma ọkwa gị melu ndị iti elu na-egwu iwe wele ọchịchị wee nye nwa mmụọ na-eke n'aka o wee chili wee gaba n'iru Sir Anthony Okafọ na ị ga-adị MD CEO Monty C Nigeria Limited former mayor Awka Pesetas Club of Nigeria chairman board of trustees Awka Pesetas Club of Nigeria kenekwelu mu barrister Chukwuka Osonwa Agunipe Egbe the first elected mayor Awka Pesetas Club of Nigeria Agunipe Egbe ni gadele wasoka kakene ndi nemogo Pesetas Club kakene ndi nemogo Pesetas Club n'Awka kakene ndi nemogo ebenebe ndi nemogo Pesetas Club n'Awka kakene ndi nemogo mamu wezelabo Pesetas Club n'Awka kakene ndi nemogo ebenebe nemogo okamaka mmano Pesetas Club n'Awka wene kene Pesetas samoku na Chief Awka Numek ndị Awka MD CEO Sanchez Associates Limited former mayor Awka Pesetas Club of Nigeria member board of trustees excellent award winner na Pesetas Club of Nigeria Awka Numek nwanne mbirikwe Chief Anthony Ofodile Ajibo Chukwu Ajibo Marule kowekwo nnekwuzo ọkụ mezume na ọbụdụ eze ka isi je Ajibo ga-adịle gị mma chairman Big T Ventures Limited na Alaba nwoke nwa Anthony Ofodile yi nwere egwu n'ụlọ mana ị na-achọ egwu n'ezi ọkwa egwu nwe ji eme ọnụ ya ka nwazuka na-etiyo oyima Ajibo Chukwu anarapụ isi aka n'ụwa wee gbabazi ụyọmụ ka nju ọnụ Tony Ofodile n'Awka ọkwa na-adụlụ mma jewe efufe ezio Ajibo Chukwu odogwu ọkwa n'ihe onye nwere ugo ji eme ọchị Tony Ofodile azụ aka dị eweta ife dalụ n'ala mana ka ọ dịbagodu ana m ekene Pesetas Emeka nwa Abacha Galaxy ụkwafụla ego nke ndị Awka Sunek Nigeria Limited Pioneer PRO Awka Pesetas Club of Nigeria Pesetas kene Chukwu ọchị akụ na-edozi okwu nwoke nwa na ị ga-adịlị nwazuka KK Investment Limited former chairman steering committee Awka Pesetas Club of Nigeria kedu maka Chinedu Nwogwo Eze Afulukwe 1 n'Awka MD CEO Chairman and Company Limited former deputy mayor Awka Pesetas Club of Nigeria kenelu Mike Chukwu Anara Ọdụmọka na ị ga-adị CEO Ixcan Trust Limited Lagos kenekwelu Samuel Ikechukwu Chidebelo Ụgbọka na ị ga-adịle nwazuka MD CEO Sam Ike Nigeria Limited onye ọma wele ekele mgbe na-ekenekwe Pesetas Chris Anakweze Odeni bụ Awka niile na ị ga-adị Chairman Chief Executive
Crystal Deal Nigeria Limited. Onye ọma na ibi na Abuja o. Onye ọma na ị ga-adịlị nwa Asọka. Honorable Obudike Nwambonu n'Ọka agbala nse. Ekweka Igbo niile. Vice Chairman ndị Abuja Anambra State. Agbala nse deme o. Pesetas Kenneth Udom yesi nwanne m igirige ndụ na Abuja. Kenrel Continental Limited na Abuja. Hospital Consumable Equipment and Properties na Abuja. Onye ọma na ị na-ekele gị o. Pesetas Charles Ikechukwu onye akpa n'Ọka nwachi na Ghana. The Bob Ventures Limited na Ghana ka ibi ebi o. Onye ọma na ị ga-adịlị nwa Asọka. Anyị kenelu gị o. Pesetas Charles Chinwuba nwoke afọ n'Ọka Ichie Ezeoke. Director Obamax Enterprises Nigeria Limited. Ife mene gị o. Oye mụchasị emenike nwamosu n'Ọka na Pesetas Club. Onye bịara be gị mere onwe ihe. Oyimala Haji Ọka AMD Chika Nwokoye MD CEO Meeting Points na Surulere Lagos. Oyimuma mụ na-eke n'Ọka ọkwa gị si mụ kene ndị bedoro n'anyị yo. Oyim kwọcha na Ogbudeze onye ọ ga-adịle mma Obiora Nwannebe. Prince na Ogbudeze Odogwu n'Igadiyo Obiora Nwannebe. Oyim kwọcha Ọka mamụ n'Igadiyo Mazuka na Okeneluge. MD Pharmatex Nigeria Limited. MD Pharmatex Industrial Limited. MD Chris Connect and Company Nigeria Limited. MD Pharmadow Nigeria Limited. Petron Ọka Pesetas Club of Nigeria. Petron Movie Producers Association of Nigeria. Oyim kwọcha na Ogbudeze na ị ga-adịlị nwa Asọka. Oyim Obiora Nwannebe n'Ọka kwọcha ọgwụwo na rụmụ chọlụ moto ka mgbaba moto. Gochi moto eme ọgọ ulu moto bunye m ka nwanne gị wee gbabakwuo moto. Kwọcha na Ogbudeze onye ọma. Ichie Nnebe na mụ kelelu gị o. Ichie nwụrụ agụma na Ichie nne ya. Prince daalụ. Kedu maka Patron Emeritus Prọfesọ Okechukwu Mbonu. Chief Chidemeze One n'Ọka. Ọzọra ndụ one of mba ukwu. Oyim Ogbuebune ndị Ọka na ị ga-adị o. Chairman West African College of Surgery. Onye ọmụmụ dị Ọka Obuneze ka isi eje o. Kedu maka Pesetas Sunday Ọchịagha Akụnekwu One n'Ọka be anyị. Chairman Strand Robinson Oil and Gas Limited. Onye ọma na ị ga-adịla anyị o. Kenekwelu m onye Igbo Igwe. Afụ nwa n'Ọka na ị ga-adị. Donald Investment Limited. Daalụ. Kedu maka Pesetas Onyeka Nwora. Daddy Ọka Daddy Investments. Onye ọma na ibi na India. Ka kede ndị na-eme ọgọ na abụgo ndị na-eme ọgọ na abụgo ndị na-emelụ ọgọ. Prince Imasi Onwegwune m nwoke beli biye Odogwu na ị ga-adị o. Nwoke na ibiara n'okwu ọnụ mgbe emebela nwere onye bụ onye. Onye mụ nwa m na ị ga-adị ebe. Apex Limited. Onye ọma na ọ ga-adịle gị mma. Kedu maka Bek Odogwu Bek Ọka Fodogwu na Nwazuka na Okenelu gị o. Onye nwalife ga-eso okwu nye menya n'ụwa. Lobi Investment na ị ga-adị ebe.
oyi m onye malibe ya ese okwu yeme na yeme tufu etibe anya ma anya m Peseta Sunday Obi ụlọ ka na chukwu ọzọ eji ama ụtụ n'ụmụ ọka Sonny Tex na ị ga-adịrị nwa asaka Peseta Praise Charles Nebe Ichie onye ọma na ibi na USA ọ pụtara ukwe maazị ụka na-ekene gị kenelu bụ Peseta mụ igwe Christian Degbo igwe Degbo investment na ị ga-adị onye ọbụla eso oke bụ chi inyelugo na mụ kenelu gị daalụ Peseta onye buchi oke afọ Ifechukwu wetara n'ụmụ ike ọka Chief Executive Chrisline Ventures Limited Peseta Chujekwu Nwora Eze Nwa n'Ọka J Eze Nwa Holdings Nigeria Limited onye ọma na nwazụ ụka na-ekene gị Peseta Kenneth M Nwabụ Eze n'Ọka Aja Meme Director Sodak Aluminium Obuzobo onwe n'ụmụdị ọgụ Ogunese ọba Barrister Nnamdi Anago Mbakala n'Ọka Mbakala National Secondary School ebe anyị na-akwụ akwụkwọ were asụ n'oyibo Comrade Kinsele Nnamdi nwa agbata Okonkwo Ogbuefi nna nyelugo na ị ga-adịla maazị ụka ọ dị na chukwu mma nke ndị ọka be anyị Chairman Nadison Electronics Nigeria Limited ozu omebirikwa Peseta Chuks Innocent mma na-eke udokwu na anyị ekene gị Ekwele Jekano na ị ga-adụ MD Ekwele Investments Peseta Leonard Okeke onye ọ ga-adịle mma onye eze na ị ga-adịlele Peseta Leonard Okeke eselu na ị ga-adịle nwaazị ụka Selus Peseta Michael Anierobi onye ọma na ị ga-adịlele ịna amaka ọka na nwaazị ụka na-ekene gị Business Development Manager na Skybank PLC onye ọma na ị ga-adịle nwaazị ụka Barrister Oke Mmadụbụike Ogbuefi Afụlukwa Ọka Oyimokechukwu Mmadụbụike Afụlukwe Afụlukwe wee kwetezi ya Peseta Nwanweke Jeluo nwa n'Ọkaba anyị ka All Point Logistic Nigeria Limited onye ọma na anyị kenelu gị Comrade Igwe dị mma nwa mmụọ okwu Ugo bụ eze Chairman PDP of South Local Government Area Chairman and Chief Executive Molis Investments onye ọma na anyị kelelu gị Peseta Augustine Nwezaka udogwu nwa m nwa bụ nne ya Chairman CEO Kenu List Limited onye ọma na anyị kelelu gị Oyimuchi na-edu mmadụ buko edu Brazil udogwu na ịgadio God Lead Electrical Company onye ọma na Lagos ka ị na-achụ Oke Patrick Nwafọ echi dị ime n'Ọka udogwu na ịgadị CEO Oinka Projects Limited na Lagos kedu maka Patrick Machie
ife melu mma na ị ga-adịlị nwa asụta ọkwa ike na-eme niile ma ọgọ kene onye na-eme ọgọ ekene onye egwu ụlọ ọkụkụ ọ bụ egwu na ọga egwu nwa keneme ndị na-eme ọgọ ugo ndị na-eme ọgọ Pesetas Club bụ ndị ọma njika mdado ka ekene ndị na-eme ọgọ ekene ndị na-eme ọgọ ekene ndị na-eme ọgọ Pesetas Club bụ n'ọka Pesetas kenenu akwụkwọ Chukwu dele Constant Electrical akwụkwọ Chukwu dele nke ndị ọka na mụ kenelu gị o Pesetas Ogbuebi Comrade Chukwu Anere aka n'ụwa n'ọfọka MD Anere si automobile na Lagos anyị ka na-ekene ndị ji kemgbe na Pesetas pop afọ nwa nsadachi nwa n'ọfọka na ị ga-adịlị nwa asọka onye ọma na anyị kenelu gị o Pesetas Ifeanyi Anara Ogbuefi Arụike bụ eze MD Chairman Anara Trading Company Nigeria Limited onye ọma na ikelele gị o Pesetas Edwin Nwosu Ifechukwu kwuru one of Ọka Chief Executive Eddie Great Howlage Nigeria Limited onye ọma na anyị kelelu gị o kenekwelu m Pesetas Ike Ejike Nwezefu na mba CEO Nice Aluminium Investment Limited onye ọma na anyị kelelu gị o Pesetas Kenneth Okoye onye nwalu mee n'Ọka CEO Chimken Connections onye ọma na anyị kelelu gị o kenekwelu m Pesetas Chinedu Umegbo memba Pesetas Club Ọka na ị ga-adị kedu maka Pesetas Nwachukwu ụwa ezigbo nwanne m ulu ka na Chukwu nke ndị Ọka Santaigo International onye ọma na anyị kelelu gị o ngwa ka kene ebe dị imela ọgọ ọgamaka mma ọgamaka Pesetas Chukwudi Emesiani onye ọma na ị ga-adịlị nwa azụ ụka o Pesetas Celestine Baka Abọdị Ọka na ị ga-adị o Financial Secretary General Ọka Development Union Nigeria Branch President Ọka Development Union na Nnewi Session Bank Manager Chairman Chief Executive Gajon Human and Materials Resources Limited onye ọma na anyị kelelu gị o kedu maka Pesetas Gozie Umanọ Eze Chukwu Ọka CEO Best Option Investment Company na Lagos Pesetas Barrister Tochukwu Nweke ọzọ Nweke na ị ga-adị ọzọ na nwa na Ọka Pesetas Kenneth Mmoneke ikpe mala eziokwu Director Kenmop Investment Limited ikpe na ị ga-adị o Pesetas Onyeke kwa ọzọ oyimo oke nwa udokwu na ị ga-adị MD Pikin Clearing and Forwarding onye ọma na ị ga-adịrị nwa ụka oyimo Emmanuel si ya na-ekwe Pesetas n'Ọka anyị kelelu gị o Akụ Chinyere n'ụmụ ụwa n'Ọka udogwu ya adelele Femagotek Nigeria onye ọma na anyị kelelu gị o oyimo Onyeka Justin Okeke Abọdị Ọka na ị ga-adịrị nwa azụ ụka MD
Genostin International Limited, Estatus Anthony Nonso Nweke, Alhaji Garuba, onye gbune nwanne ya Garuba Ventures, onye ọma na ị ga-adịle nwa Asụka. Kedu maka Pesetas Fidelis Nwafọ, nwata nwanne ya one of Ọka, onye ọma na anyị na-ekele gị o. Pesetas Henry Ofili odogwu na ị ga-adị isi a na-etu ugo one of Ọka banyị ka Henrico Investment PLC. Henry Ofili na ị ga-adịle nwa Asụka. Pesetas nna meke nwa bụ eze odogwu na ị ga-adị enna nye lugo aka o odogwu nwazi ụka na-ekele gị o. Tiko Lomi Shopping, oyimu Chinedu mmogbo onye ọ ga-adịle mma eze Chinedu ọbata onye nwanne ihe ebigileti n'Ọka onye ọ ga-adịle mma. CEO Igwu Mall Limited n'Ọka banyị, dealers of water equipment accessories, makers of Sunboss table water. Obi Gilet na ị ga-adịle nwa Asụka o. A na-adụkwa mmashin ụlọ wepụ ezi. Pesetas Udokofora, agbala nze ndị Ọka, agbala nwa Ichite Ogo. Ije ka kene ndị na-eme oyi ma agbala nze okwu iso wee kwuwe ekwu. Agbala malele mogo na-ekwu, agbala nze n'Ọka onugbu na-ekele. Udokofora udogwu na anyị kelelu gị o. Ngwa ka kene ndị na-eme ọgọ, kene ndị na-eme ọgọ, kene ndị na-eme ọgọ. Pesetas ụlọ bụ n'Ọka nne m obi nwa m onwe Gilet ya. Ngwa ka kene ndị na-eme ọgọ, nwa mmụọ na-eke n'ise eme akụ na-etikwa ilo onye eze n'ịga dị o. Ebe na-eme ma na-eme ọgọ, kene ndị na-eme ọgọ. Pesetas ụlọ bụ n'Ọka. Pesetas Ernest Ikemu Ekwepo, ike otu onye one of Ọka, Entes Limited, onye ọma na ị ga-adịle nwa Asụka. Oyimu Gozie nwe Ijeọma n'Ọka, Pesetas Gozie nwe Ijeọma n'Ọka. Nwoke nwa nwanne m ọgọ, Gozie nwe Ijeọma, nwoke nwa ndị Igbo niile. Oke nwa Ijeọma odogwu na ị ga-adịle nwa Asụka. CEO Cartel Global Resources Limited, oke nwa ndị Igbo na ị ga-adị. Ka kene Pesetas Nnamdi Osita, Ifechukwu kwuru na-eme, Ifechukwu kwuru na ọ ga-eme, Ifechukwu kwuru na ọ ga-eme, mmadụ ya pụrụ ịnafụ ya chacha. Oyimu Chukwu na-enye nwe iyi, Ogbuefi onye nwe eze, Chairman Axel Clearing Agents Limited na Lagos, onye nwe eze na anyị kelere gị. Pesetas Nonso Ilegbulem, Ibide nke ndị Ọka na ị ga-adịle nwa Asụka. Chief Honorable Anthony Chukwukeluo Nwokoye na ị ga-adị. Ifechukwu Amaro of Isiakwa n'Igbo Ọka. Monty Creation ị ga-adị. Onye onyonyo Pesetas Arise Oti, Chinyemigo one of Umogbu Ọka, General Contractor MD Raptor Farm Limited, n'Imo State.
producer of palm oil, palm kernel oil and animal poultry farms. Onyomananyi kenelugio. Pesetas Obiora Maneke. Enyi dulu wani noka. Oyim Holy Joy Maritime Service Limited. Wasoka no kenelugio. Kedimaka. Pesetas nkene. Indibe. Omelora Holy Way Success Limited. Kedumaka Pesetas ekene anara Mwabuni anigadu Fanic Associate Limited. Oyumuchenna George Odoguna Malaysia Kibiobio Director Global Concept Limited. Ezu Kanigadio Enyoma nemele mogo Pesetas Kulobuo Obondu kamba golunu Imalunu jebe Ijawele Unu naba Ijawele Wonye na chunu nenugwa Obu ya genwelada Pesetas Kulobunoka Iwa mumelanye ebuka Yaka ndi agolu no fondo Awa ya lunu wondilo unu Isi ya wunu nya wandilo Obiali ebunu nenuwa Noge kukwe n'onwe ya Pesetas Kulobu ndi ọma. Anyị na-elotezi ọkwa ndị otu anyị o ndị ọnwụ gbuluba wee na Pesetas Obiora Okafọ mmadụ nọ nwayọ adachi ya okwu mana ọmụ gburu ya na o ndị Pesetas ka anyị dibe o Pesetas Obiora na-agọ obi siri n'ọka ọnwụ gburu ya na Iba na neri ebuka isi buka neriye maka anyị dibezie maka anyị jidekwa ime ọkọ ọ ga-amaka mma na onye mele ọgọ keri ụgwọ ọgọ mana ịmalibe ike mele oyi gị ele ihe na ndụ ogwele ọnụ wenyezie gị ekele ka nkene ebe ndị na-eme ọgọ ndị na-eme ọgọ Ona bebe ka anyị nọ ọlụ a na Bama Recording Studio n'obodo Ezuoke bụ onye isi ọgọmụo anyị ga na-eti chaka nje seke sele saribe ọnụ na-eri eri nke ndị ọka anyị kenelu gị maka iso na ndị isi ọgọ na Bama Recording Studio DJ Mayor Patrick Moneke onye metere n'ọka udogwu na-eke ọchịchị gị dị m mma n'anya ya ka ndị wee sị n'ọchịlị mma ga-achị n'ọzọ anyị sikwa iwe mere gị chacha udogwu nwapụ na-etikwa ilo unu atụ n'egwu unu ada na mba n'ọlụ maka na anyị na-enelu unu wee nye unu ọchịchị na anyị silo n'ụtaba n'iru kenelu na-ezi nwanne m okwu Chukwu n'ọka ọchịije worldwide ọchịije nwanne nwe redio ogologo ụzọ uri na-arụ ọkụ ọ bụrụ maka Pesetas member anyị ga-eje na Benin bypass dị ọkụ Pesetas Kulobu ga-aga ọ bụrụ maka anyị na Headbridge achaba ọkụ anyị esini na Pesetas Kulobu ndị ọma accident ya yara fụ anyị n'ezio ọ bụzikwa fọndụ ka na gọlụ unu nke onye chili nye zelukwe onye ji nye jisie ike mmadụ egwu na ibe ya n'ụwa maka na nwanne na-eri ibe anaghị amụta ọkụ Pesetas Kulobu ndị ọma ka nkene ebe ndị na-eme ọgọ ka nkene ebe ndị na-eme ọgọ ka nkene ndị na-eme ọgọ Pesetas Kulobu n'ọka ka
Naikene nine moko, naikene nine moko, naikene nine moko. Peseta school of Unoka. Oye mumbangu wezelo